am I calling blocking here? Bring your camera here. You know, no Purus or Gabriel. Monga Mutu. Good evening. Bishop. I had to phone and I get brought to tell us. Okay. The way phone of my spa. On your cake, and a barangay. On enough. The way phone of my but look at it. And you may say, what do you noise in that place. Noise in that bar. Bishop, good afternoon. Mba. Ebelangambo me interview. Mba, Bishop. I have a phone and be here the man who of ma. Boy be here the man who of ma. Uncle here to waste my time to take about we take up to here. Yomboge bianga. Yomboge bianga. Huh? Mba, what are you doing? Ebele interview ngambo. Huh? Yes, sir. Then let me be here again. In your bedroom now. I got a give me no Otele bingo. Hello, Bishop. Good afternoon, sir. Yomboge bianga. Mba, all my first time, sir. Yomboge bianga him droge. Yes. Huh? Yeah, all my first time. But no look. Imagine bianga my bone with some buru. But all that the potulity but you look. My bone with gas some buru. Look at. Let him go no network. Kuna de huma. Prangabia would have but I would say brass on the school. With a phone out when I like lazo. Sorry, sir. Wapaka na ukugi look at this bob. Lelo telebu chile kekule. Bia ije me nwoke na nwoke. Mba, also why I can name. Also why I can. Someone kid me get wora ke me get mo ta bia gbere maka na ukwu ta. Sorry. Go back chile ka gba oku nwa bingo. Oye nwa akwa ki bia tu so be ke gije. Wesh koronga onye nwe ihe ka iyi n'ukwu nga. Kwam. Onye nwe de trans ahụ iyi chile ka agbaghị ọkụ. Amu nwe ego mi na Abuja na Nigeria. Igoro gene na Abuja na Nigeria. Ego m dina na Abuja. Ewe ji awụsa nara ji na yiri. Abụla na nka ya awụsa ka m go ya, sir. Awo na ko ya awụsa. Enwere m others dịkwa like this kwa ebe nwa. Cross straight ma ahụ. Enya stay normal give I'm gonna get you start. E wo nwa yi na test them out. Enwere ihe meghe in on colos. Agbara gị na mkpọ ibra nga bịa test them out. No le pambo. Mba. Epa bere nde nepa la dambo. Mba. Ele ihe ahụ gị jekwa ahụ nde nepa. Ana m aga gym. E gaga wechi gym. Lele ogwu azụ gwaga m sọ. Lele ngwere buga ayon. Lele ngwere bịara nga bịa gwaga m sọ. Look at Aleka wo geto nwụrụ anwụ. Wo geto nwụrụ anwụ bịara nga bịa gwaga m sọ ga ji. Lele ngwere paga ayon. E gaga wechi gym.
Jimmy Japoko Mike or Wuku Walk. Eh? I'm a gym for bodybuilding. Damn you build the guy with your be. How will be build the guy? Oya kena kwa nakubu. Okay, come to this boy. Sir? Oya was saga. Lelo yaga gym. Look at. Okwa kolata tag gave Ruke legs mega gym. Prostrate aswana. Prostrate. Lelo yaga gym mega gym. Gine when hammer. I'm a tawa who less small. Look where hammer is shrinking. I'm a go to labor for that. I think a damn you could turn away wapingo. Onye rega with Jim, and go be our one. Each and then name up. Branga Biagam Sega Jim. Onye who would dress no. I get to say here pizza yellow barbecue. What under not Abuja man who has Braga Biagam say Ejaka Jim. Hello, Bodishina and I. Oh, was that the phone? Bia with a phone. You only the men I get my sister here. Don't delay me here. Hello, Bodeno. Yes, sir. And on Cyprus. Sit properly on your barbecue. You know, Cyprus. Only call us okay, me and Cyprus, my way and keta. Branga Biagam say Ega Jim. The way for now, who is straight, on your reary. The way for now, who and the Uche no Eshbobud. I hate it. Ezra Abuja Nama was a Nugada was a betray Gamma Cyprus. Branga Bam Sega Jim. No Cyprus, but not Irina de leave that AC at the Jabamaganga. He tam Bamaganga. Tangayon. When you're on every AC, EJ Kutube. Wapping game, Emasi hit him again. Get what about to left Bagalata tongue. Apple mapa, I can bata, it's small, but then I have Treman Rogante. Let me who read that. Pachi Hunde Nato to Ion na Nigerian. Branga Begam say I'm responsible. I'm responsible, Baragara. It is which responsible. It was a bottle of a bottle I hit it. Irigine color mixture. Branga Begam say it responsible. Them you dear. You tend them Nami has on the mother Bianzrogas Ataga. Branga Biagam say it is responsible. The Banya the knock and then when a body order. When you're ready. Now, when I was a Bandam boy a bagana. Now, when you're bagging. Yes, sir. Bago the awareness Regina and Abuja Gama Cyprus. Adam call my egum. Bago the way learning Pagadre Cyprus Egra. Eddie Megan where Cyprus. It's a go. It's a full. Adam 27 years. It is 27 years. Half a nigga, half a nagama. Obodile Tanya, young robot Cyprus. Egra give me Muzo go out for Gocha's out for Ello Ball Webben. Egranga give me getting one bingo. I wish I go my one. I lose your look and now look at that, Buddha. I am as much out for Gocha's out for Ello Bazio look at that. Enya, Lanya, I want to tell you the Ranya, Kunya, when I body order. No Tanya get the Kunya with a body order, train on Ghana, may behave for what make up your punish. Naga then talk, get Hagam Gaget before the Yavro Cyprus Kegama. Cato Tish, America deny. I said, damn you. My hazel. Otele Rosana, Kennedy here. Meshlata this still this boy, your Waraya Braga Dakashara Bezaki here. Guinea when has all come. Watching on Yama Patu here, Wunyara.
kacha ahụ ndị na-evugharị gbomgbo dị ishe na be anyị agagharị braga bịa lekwetu ọ dị aha afa mba Emmanuel Chidubem Okeke iwanye ebe abụ m onye Abagana ọ dị na Anambra steeti Nigeria ebe na Abagana Umudun ofu ọzara Umudun ebe na Umudun ofu ọzara nne gị ọ dị ndụ nne m dị ndụ nna gị ọ dị ndụ nna m dị ndụ ele ihe na ihe ha rere eji kpọfee gị Cyprus nne m ọ na-eme ihe politiks nna m na-eme biznes gịnị ka ha rere m jụrụ gị ihe ele property erere eji kpọfee gị Cyprus onwere property ele onwe property erere mba iji anyụ nshi ọkọnkọ mba enwere m toilet iji anyụ nshi ọkọnkọ gesi m nwere toilet njụrụ gị ma ị nwere toilet iji aga toilet nyụọ nshi ọkọnkọ mba nna gị ọwụ onye ara mba mma nkwanụ mba ebere gị ugwu ele ụdị amụ ị nwere ọwara ụzọ n'ịkpa ka ọwụ gaga ala ogwu ka ọwụ kwe m n'aka m ekweghị n'aka ọ ndị anya okenye ọgbagọ ya wụ ọwara ụzọ n'ịkpa amala m n'ife a na-akpụ ya ọhịa ọwụ ama ọwụla nọ like this ọwara ụzọ o ji awụ ụzọ nna mba ọ na-akwụ strem na okenye ọgbagọ otu mgbe o keliri gbagọ ọwụ ọwara ụzọ ụdị ịkpa ditipo iwu onye ara mgbe o keliri gbagọ ọwa agwọ o kwesịrị ịgbagọ agbagọ Chineke agbagọ ọkụ nwa bingo ọwa agwọ mere ịgbara sọ o ji akwụ stret Chineke agbagọ ọkụ o kele ya gbagọ nama m ụgwọ ọdịghị na amụ braga abịa ịgwa m sọ oke ya agbagọ nwa okorobịa nwere ama ọwara ụzọ n'ịkpa mkpụrụ amụ gị ọwa ofu ka ọwa abụọ ka ọ dị bụọ ibi ọ daala gị mbụ mba nwaanyị ọ gbaala gị aka ntị mbụ nwaanyị achụjụọla gị aka ntị akpụ ya ọ bụrụ n'obodo na Naịjirịa elekwala ebe ọ ga-awụ bịara ịgwa ma abụghị na obodo na Naịjirịa ele ebe ọ ga-awụ ekwesịrị na-agba gị aka ntị everyday dewe m ji eleghị ihu ya ekwesịrị ebute gị otu isu kwasa gị egwu bra ga-abịa egbe ma ọwụ na Naịjirịa ele nga ọ ga-ewukwanụ bifọ ọwụ na Naịjirịa kpachi ihu ndị meghe ha statin bịa nga agbapụsa ọwụ na Naịjirịa ịhụrụ gị ụwa ọzọ ị ga-ele ego elu ụwa jeneretọ dewe m ji eleghe gị ọwụ na Naịjirịa nwa bingo nwokorobịa azụ asachara ntị obodo oyibo Cyprus ele ntị a gbara gị ya aka ịkpakọwa aka ọ na nke nọ n'aka ị gwara ya mma gị ka mpa gị sa gbara gị aka ntị o nwere onye nke ọdịa maka na ọ na klọb ka ama m ụlọ ele ihe ime ga-agba azụ washa gị Otele ntị eme m mistake wee bie ya aka n'ike o wee sụwa m ụlọ ele nke wee mere mistake ịma difference between oche na ike ịma ihe wee oche mana ihe wee ike ele ihe imiri ba ime mistake ọ wụ ihe ịrụ ha mba ọ na klọb ọ bụla imere mistake ịma difference between oche na ike first approach ga ọ wee ga-egbe ịkụ m ya aka na ike onye riri eri onye awụsa gawara obodo oyibo
But I'm seeing a mistake. Oh, got a sewer pocket don't be selling nine. O jake mogo. O we kakari keke jiba mwanyenyi. Let him get no konye ice block combo. Ijabancha. Also once come by my manual, so sincere. Look at it, this boy, yo. No, so once a cable and you. Let him in by no, so once cable and you. Let him in by Ababu my manual, so sincere that Mbade Bencha. it just so. Yes. It won't have starter. Abula has that even at Bayo Stamara. He won't have starter, guess a like I was Tamara. Has starter last Tamara wolf. I will to hear. Onye kick himoti ame brush kick himoti ame bremebi. He won't have starter. Branga hana magas Tamara. O the matter again, you na game one gongo. I cook my toma quagga. Get start my engine. Branga hana magas Tamara. Tosa once a man. Balum bishanyon guess so answer. Bam bishanyon. Wolonye hono wonye so nyogano witaka. Braga begwam say we has. Enya me nge putu gi him na makola mbata again na. I'm sorry. Hastata barana muka. I got go for Google ya straight away. Hotel so answer. Yes. I didn't make a mistake. Okay, now I can't make a mistake. Okay. Aya kumegwa. Epuro todele mo Jehovah puro todele go nyarora lawo. Aya come because of marriage issue marriage kebe. Oya the more say so. Pulo todele mo Jehovah pulo todele mo adinala. Pulo todele mo Jehovah pulo todele mo adinala. Asinga adinala. Onyarora la gesi madinala. Pulo todele mo Jehovah pulo todele mo onyaluluana. Pulo todele mo Jehovah pulo todele mo onyaluluana. Pulo todele mo. Has started the free. Ma go up church. Umwanyo leke etamirila. Onobodo kono na Nigeria. Ejuam no bodo mo. Calculate woman wan get trala before get metra ejuam mo no bodo mo webe. Ejuam no bodo ba. Umwanyo leke etamirila. Na bany o diko 7. No deka. Then on the Cyprus Halu ebe 22. Tele Rosanna. Enyola miramu 22 na Cyprus. What na agụ n'obodo no. Ụmụ akwụkwọ anyị. Na ụmụ akwụkwọ unu ka eji ike ata. Imegere ha assignment ataga ha ka ogene. Ele ihe na agwa ha ataga ha ihe. Mba fana like ndị ojii. Na gịnị mere? Fana like ndị ojii. Fasa na amụ mgbago agbago. So fana like ya. Bịa mpaghọ dị ndụ. Mpam dị ndụ. Dị shọ na-enwe onye kọrọ aka n'ala sọ ga-adịrị gị na mma. Mba. Aba m ulu. Mpa ya mana aba m ulu. Dem you bara wichuru. Bara wichuru etara Otele 22 na Cyprus 37 nga. Enwe onye tọwara ime. Mba. Korobia. Mere amụ ya na-arụ ahụ ọrụ. Iji na-ata without go with. Wait. It depends. Sometimes I add my time. Dem you. Otamma. Egbe na-evu ọtọ. Branga dependent ngole. Egbe. Clarus egbe na wo Otele ya ma buru me. Abụba brada nwoke. Onye hụ gị na ya echesi wee jigbo mmadụ ebere egwa m say the responsible. Etra 7 nga. Etra 7 here. La ma Cyprus takwe ya 22. Aso ye bere ụlọ akwụkwọ.
I pass a lot through school, I pass it through you. I pass it at home. Why? Branga, look, only who told you pro no, egg me chess or mad. No, knock and then negas on a Nigerian gam, Abiapalo. Branga, one set 22. Again, your Lord didn't be net. SMS neighborhood. Huh? SMS neighborhood. You see how I won't pull. But all time it is serious. I'm serious with my life. All what time I have a phone, I'm have a phone. Which phone? I'll put on this serious here. I'll keep an interview here. I interview. I'm my colleague na ntinyo anma nyugawa. Mana nti like open and no I'm me focus no alum. Asenga. Again, you're a loading queenet. Will you a war parrot to call one of to email? Oh my to him. Magan Anno call Magan na Udele, Elenco wow. Mine and madu. Moon and Amado. You have to email. And a man on your barrier. I'm buying boy. The Lord takes a man some pay but a Mariam or Potagade to the Pua. Eh? If I want some pay baronia. A lot is a man some pay but a guy to the Pua. Oh my, you got the Namaka Hega holding Pua, that wrong again, Hebrew. Aswana. Genotype, AA. blood group, O plus. what number? 081 0442 4132. Okay, man, I'm never got you have to Ganiro. Which am there? Ganiro gets him which a dia. Gawanilu, Ikochago mon.